N'usoro iji wee gbochie ịta ikikere eze na ejekọta ayara nyere mmadụ ịhọrọ ọlụ bụ nke ọ ga-alụ n'ime ụwa a, nke gbadoro ụkwụ na nyocha nke onwe nakwazi ihe onye ga-emenwu, ka ụmụ akwụkwọ Kabe College Amawbia ji wee bụrụ ndị nke nyere nkụzi iji wee họrọ ya bụ ọlụ bụ nke ha chọrọ ịlụ n'ọdịnihu, ma bụrụ nke gbadoro ụkwụ na ihe ndị nke ha ga-emepụtanwu n'aka ha, yana nke ha kacha wee nwee mmasị n'ime ya. Ya bụ ọgbakọ nkụzi pụrụ iche bụ nke a chịkọbara site n'aka otu Rotary Club nke Amawbia Sports City, ma bụrụkwazị ji wee nyere ụmụ akwụkwọ aka wee nwee mkpebi tọrọ atọ dịka o metara ihe ga-abụ n'ọdịnihu, ya nakwazi ọlụ bụ nke ha chọrọ na ha ga-alụ, ka a ghara inwe nnaghachi azụ maọbụ nzọfie ụkwụ, ma bụrụkwazị nke na-ebute oke iwe na ọnụma n'ime ọnọdụ enweghị ọlụ, ma bụrụkwazị nke na-akawanye njọ n'ime obodo a. Onye nta akụkọ anyị bụ Kenechukwu Chukwudị ga-ewetara anyị akụkọ a. Ya bụ mmemme bụ nke a na-atụ anya na a ga-esi na ya wee mee ka ụmụ akwụkwọ ahụ mara aka ọrụ nke dịgasịara ha n'ọdịnihu. Onye President Rotary Club nke Amawbia Sports City, Reverend Jude Nwokike, mere ka amata na ọ dị mkpa ka a kụziere ụmụaka ahụ nke ga-enyere ha aka họrọ nke ha ga-eme mgbe ha tolitere. N'okwu nke ya, Dọkịnta Dennis Ekemezie, onye bụbu osote aka na-achị Rotary na mbụ, kọwara na ụmụ akwụkwọ ahụ ga-adịrịrị uchu ma gbakwazie mbọ ịfụ na ha nyopụtara ọnatarachi nke Chukwu jiri gọzie ha iji nyere onwe ha aka na ndụ. Ihe anyị bịa taata mmanụ bụ ịkpọta ụmụazị a, ụmụ akwụkwọ a, ọkacha ndị gbalịtago n'ogo ebe ha ga-amara ife ụfọdụ, ka fa mmalụ na ịgụ akwụkwọ nke izizi dị mkpa, nke ịbụọ ka ha bido n'oge mara ife fa ga-agụ na ife fa ga-alụ, ka o wee nyere fa aka ịma na echi ebe ha na-eje dị nso, ka fa makwara na o nwere ndị nnọkwa nso ịbịa na-enye aka ịkụziri fanụ. Ka ọ na-ekwu okwu, Dọkịnta Ngozi Okolo nke Nnamdi Azikiwe University Ọka mere ka ụmụ akwụkwọ ahụ mara na ha agaghị ahọrọ aka ọrụ ha dịka isonyere ndị ọzọ ma ọ bụ ije leba anya n'ihe igwe ọgbara ọhụrụ ịntanetị na-ewepụta ugbu a, kama ka ha nyochaa onwe ha nke ọma tupu ha emee ya bụ nhọrọ. Ụfọdụ ụmụ akwụkwọ ahụ, ndị gụnyere Maazị Redeem Amikwu, kwuru na ha jiri ohere ahụ wee mụtagasịa ọtụtụ ihe maka ọdịnihu ha. Ha nọkwara na ya bụ mmemme nwee oge ajụjụ na azịza, emechakwa kesaa ụfọdụ akwụkwọ nye ụmụ akwụkwọ ahụ nke sitere n'aka ndị Rotary Club nke Amawbia Sports City.